Ndewonu ndị be anyị daalụnụ ka eke unu mee. Taa bụ matchmaker kara aka. Nke taa bụ kajas ụmụnne. Alụmdi na nwunye ọ bụ ihe dị ebube. Alụmdi na nwunye ọ bụ ihe dị ebube. Chineke kwulie n'akwụkwọ nsọ Genesis 2:24 si jee nụọ di na nwunye mụọ ụmụ baa ụba. Ụmụnne, onye ọbụla na-achọ di na nwunye o mere ajọ ihe mba nene. Anyị na-epromotu ihe Chukwu dee n'akwụkwọ nsọ. Kedu onye anyị na-emelite? Ọ bụ nwanne anyị nwaanyị bụ South Africa. Ya bụ ụmụnne, ifu nwaada anyị a, ị ga-alaiki ya, ị ga-fall in love ozugbo. Ọzọkwa dịka ibie bụ na o nwee kwaliti ihe a na-achọ na nwaanyị. O nwere kwaliti ya bụ deelu na edemede na-enu nọmba ya n'elu, kọpili na ya deelu na ya. Ụmụ nwoke bidonu debe kedu ndị nwanne fa na-achọ nwaanyị, gbọọnụ fa tag ya nfe ebe a, maka na nwanne anyị nwaanyị a kwaliti o nwere a na-achọ na di na nwunye, ihe niile o nwere ya bụ bikonu kpeeli na ekpere ọma, wishie na elọkụ. Ọ si na ọ dị afọ 39 iteghete. Ọ na-achọ onye ya na ya ga-ebi, onye bi na mba UK, US ma ọ Canada. O bikwe na mba South Africa. Ununuli ya ụmụnne 39 ka ọ dị. Ọ na-achọkwa ezigbo mmadụ ya na ya ga-ebi. Unu n'anya unu ga-afụ ka o si dị enyi. Ọ si na ọ chọrọ ezigbo mmadụ, ezigbote nwoke. Ya bụ ụmụnne, bịanụ bidonu debeli edemede. Ndị nwoke ndị Igbo bịanụ bidonu debeli edemede. Ọ bụkwa onye na-asụ Igbo ọfụma na-edekwa ọfụma, maka na ọ makwa asụ oyibo ọfụma. Mgbe ọ bịa sụọlụ m oyibo nsị ha ibukwa onye Igbo, ọ sị na ọ bụkwa onye Igbo. O wee sụọ Igbo Igbo edekwa ede. Mgbe ọ sụrụ oyibo eche m na ọ bụkwa onye ame. Wee baa na ịma na anyị bụ ndị na-epromote Igbo. O wee sụkwa Igbo edekwa ede. O wee dekwa ede. Unu n'anya unu fụ na o jikwa Igbo dee nye ya bụ na onye maara asụ Igbo na-ede Igbo makwala na-asụ oyibo. O nwere ụdị ọchịrị, ọ ma asụ oyibo, ọ ma asụ Igbo, ọ ma ede. Ya ka anyị ji si ọ bụrụ na nwaanyị amara asụ Igbo, ụmụ nwoke unu gbaala onye ahụ 440, maka na onye amara primary language ọ bụ secondary, onye dali first step ya, biko kama ị ga-anụ onye Igbo amara asụ Igbo, nụọ foreigner. Ịnụọ foreigner ọ kaala gị mma, ike ochie nye idutie n'Igbo class word ọmụọ Igbo. Ya bụ ụmụnne, na-enu nọmbịa deeli na edemede, kpọọ na ya n'ekwentị, deeli na ede. Ideeli egwu ya maka onwe gị, ideeli ihe ị na-achọ, inye foto gị, ya nwee nyekwe gị nke. Ọ si gịnị? Ọ na-achọ onye bi na mba US, UK, Canada, na ọ na-achọ onye ya na ya ga-ebi. Ọ na-achọ gịnị? Nwoke ya na ya ga-ebi ka fabụlụ di na nwunye na-eme ọfụma. Ya bụ ụmụnne, bidonu debe edemede. Onye ọbụla anyị ga na-respect people's choice, people's wish. Ịkwa ịma onye ọbụla na-achọ ihe onye ahụ ka Chukwu si ga-enye. Ya bụ debeli na ihe dị mma, debeli na ekpebeli na ekpele ọma, si na ya Chukwu grant anya heart desire ya. Maka ka isi wee kpekweli mmadụ ka esi ga-ekpekweli gị. Kọpili nọmbịa, kpọọ na ụmụ nwanne unu niile na-achọ nwaanyị, kpọọ na fatag afọ ebe a. Ndị na-ebe US, UK na Canada, ọ bụ ihe o de, ọ bụ ka o si dee enyi. Ya bụ ọ bụ ezigbo mmadụ ifu ya ozugbo ifulu ya ị ga-aṅụli ọnwụ siri ike. Ime isi enyi, ime isikwele ezigbo ihe. Ya bụ unu ekwene ka unu mee isi enyi. Disemba anyị aganarị n'unu, unu gba ngwa. A sị na eme ngwa emeghela ọdachi. Ịbịa idebe ihe iji bịa ozugbo. Ịbịa na gbuo egwu, ịbịakwana ọ bụrụ na ike adịrọ serious, ịbịakwana. Anyị chọrọ ndị dị serious, ndị serious minded individuals. Ọ bụ ndị a na-achọ.
ya bụ gbaanụ ngwa ngwa maka ịnọrụ ka na-eme onye ọzọ analụ gị ihe gị onye ka ọ na-agalị. bidonu debe edemede wishibe niile ọkụ ka ike onye ji ama ka eji amanyeli ihe dị mma na-adị gị mma. Chukwu ga-ejikwa chọọ gị mma si ha nwa m ihe dị mma na-adịkanya gị mma ngwa ngani na ihe dị mma ebe ọ bụ na ọ na-adị gị mma nga machimeke anyị na-eme bụ anyị jikwa ya kwalite asụsụ na omenala Igbo ka anyị nwee ike ka ndị be anyị na-anụghalite onwefa ka asụsụ anyị na-aga n'iru ka ọdịnala anyị na-aga n'iru maka anyị gba nkịtị ndị ọzọ nụcha ndị be anyị ọnya bụ na ọ na-akọrọpt language anyị maka ọcha anyị ọkwa unufu ka anyị si ementen ya tụrụ ụmụachimeka nụghaliba na onwe unu. Ọ bụkwa na ịnụ onye ọzọ kabakwa arụ ka ike itinye n'Igbo klas wọd ka akụzielie Igbo ịnụlụ ebe onye ọzọ duto kọndishọn gị ije n'onye ebe ọzọ ọ bụrụ ihe jọrọ njọ mana kpọtụ ya n'Igbo klas wọd ka ndị nkụzi n'ebe ahụ kụzielie Igbo akụzielie Igbo ọsụbakwa Igbo. Unu na-afụkwa nwoke nụlụ onye ọcha obi na UK ụmụ ya niile na-asụ Igbo ma nwunye onye ọcha Poland ọ sụrụ Igbo na-esi nri ndị Igbo na-eme ejirimara anyị. Ya bụ ụlọ emebiri anya ịnụlụ onye ebe ọzọ mana anyị na-encourage kele unu ka unu nụghalibe onwe maka Chukwu sikwa onye ọbụla nụọ di na nwaanyị na agbụrụ ya. Nwanne anyị nwaanyị edegolu unu edemede n'Igbo wee gosi unu na ọ bụkwa nwaafọ Igbo. Iche ọnya na oyibo ọ nọkwa ya iche ọnya na Igbo ọnya bụ na o zuru oke na orire mperi maka na m afụrụ orizi na onye Igbo jigasị na ọ mara asụ Igbo. Ụmụnne onye Igbo nwaanyị amara asụ Igbo jos gbaali ya 440. Ọ bụrụ na ị mara asụ Igbo ịbụ nwaanyị jee chọọ Igbo skuul mee enroll ka ị wee dịka onye Igbo anyị mali na nne na nna gị tinyere gị wee mee gị sụrụ Igbo rapụzie afa ibe akwa ibezine taa ka bụgbo ị ka ga-amụnwu Igbo n'Igbo klas wọd. Ya bụ ụmụnne debelinu nwanne anyị nwaanyị dị wishibenielog kesaa na ya maka onwe ndị ọ dị mkpa tụsaa anya bikonu bielu na anyị aka na shia bọtịn bikonu anyị na-ayọ unu binyelu na anyị aka na shia bọtịn tụsaa anya ka o wee lụtụ onye chọrọ ya. Onwe onye nọkịta na-ebe akwa ali na-achọghalị ifuru ihe ọ na-achọ na Sokoto ka ọ gbaa na Sokoto. A na-egote dị n'ahịa ma dị adị sọsọ be ndị eze ebe Chukwu mere ebele tinye nwunye na raifụlụ onye winitenyalibe meeni ngwa ka emeghala ọdachi meeni ngwa ngwa maka unu fụ nwanne anyị nwaanyị nya unu ga-ajụ onye mụrụ nwa amalụ mma niile onye mụrụ nwa nwere ezigbote agwa niile na ị ga-achọ ka gị na ya biri. Achọrọ m ka mụ na ya biri ana m ajụ onye mụ nwa achọrọ m ka mụ na ya biri ana m ajụ onye achọrọ m ka mụ na ya nya nwa bụ ihe nkili ewo nwa bụ ihe nkili ewo nwa bụ ihe nkili ewo ihe nkili ewo ihe ajụ ese judeluo ụlọ ewepụtagolu m unu nye ka o si wee dị ka ihe niile si wee gbaa mana unu nwere oke na ọrụ unu jụzie esi onwe jụọ onye mụrụ nwa jụọ ebe o si apụta jụzie vileji jụọ ihe niile unu mụọ onwe unu mụọ na ya obele unu ejene motive aka maka na Chukwu na-enye di ịghọtago Chukwu na-enye di na nwunye unu mụọ onwe unu ọ dịghị ka ọ ga-adaba unu mekwetazie anya ka o si ga-adị unu mma. Ịmago onye ọbụla lọv gị igwu ya ihe ị na-eli ọ ga-enyekwe gị ọ nwere ike ọ bụrụ onye ada alaiki nke ma ọ bụ ọ nara alaiki mekọp ọ sị gị nwunye ma ana m alaiki kwa nechọrọ ọ bụrụ o nwere ike ifụkwa nwaanyị o nwere ike ịnara alaiki mekọp ị na-anya ịbịazie isi ya nwunye ma na-akwa mma alaiki mekọp ana m alaiki ka ịdị nechọrọ ị ga-adịrị m nechọrọ ma ọ bụ di m nekwe nke m na-achọ onye fụ gị n'anya ga-akwụsị wee mee ihe ị na-achọ. Ya bụ anyị mụọ onwe anyị rapụnata ụfọdụ anyị mee netaghali anyị
nọlụ n'etiti na-abụ ka obiọma wee na-adị, ka udo na-adị, ka ụwa wee na-atọ ụtọ, ụwa tọrọ ụtọ ma anyị ghọta onwe anyị. Gaanụ n'iru, gaanụ n'iru, ya gazie ise.